bonasi ozemene mana na ba anyị bụ Nigeria kwa ụtụtụ anyị anụ ọzọ kwa ụtụtụ anyị anụ ọzọ from Enugu to Imo to Anambra ọ na-afịọ maka na anyị nwa bụ ọdịnamma ndị Igbo ka anyị nwa ji maka ya wee na-eme ife anyị na-eme na Voice of the East ya bụ na anyị ga-agbado tọọchị ma ọ gbado ọkụ anyị na ka o si wee gbasata ụmụ Igbo n'ụtụtụ a ebe anyị ga-ebido bụ na Imo steeti obodo nwe m obodo m fụrụ n'anya obodo anyị ncha fụrụ n'anya obodo eji maka beauty jilukwa hospitality na tourism wee malụ they have even exported so many talents as regards to art na ife emume na Nigeria n'enue ọ bụrụkwa sọ ife ọma niile a nkwu ka fa nwere fa bụ some of the biggest oil and gas producers na Nigeria onya ka anyị nọrọ onwe anyị ụnyaa gọvanọ ndị Imo steeti a na-akpọ gọvanọ Hope Uzodimma wee bela akwa wee bịa na social media ụnyaa wee na-agbakwa wee na-asị biko na ịmalụ na ịbụ company na-abịa na-ewelu resources na Imo steeti that is ịbụ company na-edrill ma ọkwanụ na-harvest oil and gas n'Imo steeti o wee na-akpọpụta ha ncha na-asị na unu ncha niile ma Shell ma Chevron ma onye nwa ka unu ra wee na-eme ya bụ business n'Imo steeti a sị na unu ncha nwere headquarters na Lagos mana enwere onye nwere headquarters na ya bụ Imo steeti a na-akọwata nọ na Lagos a ka a na-akwụkwa ma tax na-akwụ ma gịnị a na-akwụkwa gọọmenti ekwesịrị ị na-akwụ ndị obodo ọ bụ fanwa na-emepụta ya bụ ife eji abụ ụba maka na oil and gas bụ ife na-enyebe obodo a ụfọdụ ego obodo a nwere o wee bụrụ ya ka obodo niile tinyere ọnụ ma netizens ma ndị ife Imo steeti na-adị na mma ya nakwa ndị Imo steeti ọ bụrụ ka anyị nwa chọrọ isi na ya wee bido akụkọ anyị n'ụtụtụ a meyo ka ife ilo na ife a gọvanọ Hope na-ekwu ife gọvanọ Hope kwuo dị mma I think ekiri m vidio ahụ ebe ọ na-ekwu na ọkpọkọta those oil companies wee gwafa na o nwere otu ha ya na-abịa na Imo steeti na-emebisi ha ife meanwhile ha ya enwe ọfịs ha ya na-akwụ tax like ha enwe ọfịs ha na-operate from na Imo steeti na ha jee ha wecha oil ebe a eje na Lagos je na-akwụ tax na ọkpọrọ ha ncha ọ ha si ha bịa set up offices na Imo State, set up businesses na Imo State, so that oya we give and take relationship. Ana-enye ndị Imo ana-enyekwafa. So if you are taking oil and you're taking gas from Imo, you pay tax to the government and you also create jobs for the people, the indigenous of the state. So it's a very wonderful one. I must really commend him because Governor Hope will, one of the governors I went in Southeast, they highly criticized. He's always, everybody when they not for separate different reasons. But one of the reasons federal like Yamaka from the beginning, Magokosi were ban a government also need a lot of people. And Kaoso Kwamana, I see onye me informa Jakwa Yike. Also, and a lot of things on the Imo State, even the Okigwe, is it the Okigwe? Uzo legendary. Even to there's also this other road follow that is looking very good. I saw Anmafu videos online. The last time we in Imo State too, I witnessed some of those things. Over the weekend. Hi, Uzo Okigwe, even Kamuana above Yasem. Even though na mmadụ na this man no at least onwekwa ifeoma ọ na-eme ka ndị mmadụ na-ekwupụta maka we can't just focus on the bad side. We have to also project the good side. Ihe na-ekwu ndị mmadụ na-asị na ihe ọma ebukebere ibu. Number 1 bụ na ọ bụrụ akafa ji alụ nya bụ ụfọdụ ọlụ afa na alụgasị a na-akọwa na ego obodo mana nke a bụrụkwa isiokwu m bụ na ife gbasalụ headquarters a na-alụ ụfọdụ na-asị mayor na ọ ga-abụkwa nọ maka na ụfọdụ oil companies a maka na ị na-anya ifu na-abịa na-produce. Yes. Imo na-produce. Anambra Dunu even Enugu now is fighting for ewe na-asị na ọ bụrụ na ndị company niile nọ na Igbo
wee na-egwu mmanụ a na-egwu gas a niile wee jee na-akwụ tax na Lagos. Lagos. Onye bụ tax nwa na-asị onye bụ GDP nwa na IGR nwa asị na Lagos ka onye niile wee nwee. Onyanụ now because ebe ahụ ka most corporate organizations nwee the headquartered na Lagos. So because they're headquartered in Lagos, and I could tax in Lagos. So now I think what if a governor who made them, right? If he made them, also now complain about security or water has security. See, honey, I give me enabling environment. As far as now, in return, no set it up. You pay tax to the Imo State government and also help. Also provide jobs for the indigenous. If we made them, I hope now other state governors na the southeast ni nanya ka amalukwa na honda bia mechi ife niile ha na-eme egwusha na ime ife niile ha na-eme bulusha ebuli ya poje na akwụ tax na Lagos ọ dịrọ mma. Kudos to Governor Hope na nka anụkwa m even n'oge omelu ma educational reform omelu recently na so ife na ife aka anyị na-eme ibupụta ma ife ọma na ife ọjọọ ndị nọ na ọchịchị na-eme ha mee ife ọma anyị akọọlụ ha aka ha mee ife ọjọọ anyị agwakwa ha apịa ha ezigbo ịtalị ka ha chenjie. So daalụrị nne n'isonyela anyị gbakwa mbọ ka itinyela anyị contributions ya na reaction gị na comment section solo anyị ka anyị na-akpanya bụ nkata nwekwa ebe anyị elotala anyị onwekwa nke ịchọkwa ka itinyekwa ọnụ na ya tinyela anyị ya na comment anyị na anyị ya agụpụta ya. Amarọ m kedu mgbe iji wee amarọ m ka isi wee jee ụnyaa mana anụ m na from ife dịka 10 ụtụtụ ụnyaahụ fuel adịrọ n'Enugu akwa na ụnya bụ amarọkwa m ka ndị obodo ọzọ si wee nọdụ ma even anụ m na Onitsha self Onitsha abagwe mana echeki ma echeki na Lagos na other places mana ịgwa gị eziokwu ụnyaahụ a m si ọfịs ana so mpụta n'ilo na most few stations ifu queue and anụ na na-ele as much as 2,000 naira per liter. Na mfụkwa na transportation even ndị na-alụ ọrụ n'ọfịs anya nwee ndị ife a na-ababu 300 abaghị 15 mba onye adị egwu afọ onye akọlụ filling station nọ n'Enugu kpọchisila akpọchi onye nke ya obere oye ife ọ gwalụ gị kwụọ ya ịghọtago anyị wee na-asị gọvanọ anyị n'Enugu gọvanọ Peter Mba ama m na aka gị jụrụ eju ama m na aka ya jụrụ eju nke ikpeazụ I don't think not the peculiar to no I don't think not the peculiar to Enugu ife m nụ na ndị this single strike ndị NNPC most so oho Enugu State is not nwa na-akpọ kafa nwa tinye ọnụ n'okwu ịmago ọrụ ndị ọchịchị abụkwanụ bụ ife na-emebi kafa tinye ọnụ ịghọtago so mụnwa na-akpọbafa ma ụdị ihe a na-eme ka ha nwaje maka na ndị fanafa na-emekọ ihe na ha ndụlụ ụmụ ihe ndị a ha tinye n'ihe ọnụ maka na etu Enugu si wee dobe iru ụnya adịrọ mma ị na-apụtakwa n'ụtụtụ ebe niile juru oyi ifu dị trafik ụdị hold up ana m agba ndị ma Ogi Road so asị m ka m na-je chenji pụtakwa ka m bịa jim so enwebu m obele fuel m si natawazie ji mama achọzi m ebe m etinye isi gbalụ at least oge ahụ crowd nwere ike ireduce n'ebe crowd dị so mpụta na from Ogi Road to Old Artisan ebe ka m si ebe tunnel mfu otu ebe ahụ si kpọchi maka ịma few station the side so mfu ebe niile ka si kpọchi ife tụzọm that yesterday bụ na onwe one street by the right ntinye isi na street ahụ si ebe ndị mekanik na-eju pụta Lagos street wee si ebe ahụ pụọ Presidential Road si ebe ahụ bụ abịa m je park before ojide m na traffic ịma last week Saturday anọ m na traffic for 1 hour na that same spot so ọ ife m ji chukwu zọ m wee pụtazie n'ụtụtụ a wee fụzie na o nwere free station dị open ọ dị ka call go off the strike wee gbalụ wee bịawa ọlụ ọnya na mụ na gị n'ebe a ife na-emekwanụ na dị agwụcha mmadụ ike a na-ekwu na kedu afịa
na ndị na-aya ọya ezuo ha oke ndị dara ibia na ọ na-enu na-eto afa a na-ekwu na ihe anyị na-ego mmanụ eji akwa ụgbọala na ife niile anyị na-eme ọ galala ọnụ anọkọtakwuo na ọ galala ọnụ asịkwụzia na ọ dụrọ ụmụnne m ka anyị jelee nụ afịa anyị apụtakwa ka anyị na anya bụ akụkọ ka anyị gakwa n'elu daalụnụ. What happened? Why did it take long? Ndewo na Enugu ụtụtụ ọma ebe ọbụla iso na-anọnyere anyị na South East na mpaghara South East nọ n'Enugu ịnọ n'Ebonyi ịnọ n'Aba ịnọ n'Ụmụahịa ịnọ n'Owerri ebe ọbụla ịnọ onye ije motos abatago n'Enugu ehenụ maka na ọkwụ na-ana enwere ọkwa oche Soludo ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu State na 042 Coal City ebe ife niile na-eme ebe onye ije motos na-esi wee na-ewere ọwala anyị abịago nekwa anyị akwa ịfụrụ ụgbọala anyị dị sarasara ụgbọala anyị dị samsam ọ ga-eme ekishọ na ijeluru ebe ị na-eje n'udo ịnata n'udo maka na ụgbọala dị ndụ dị paramount ka ị wee nwee safety ka ị nwee security ifugia onye ije motos na-ọfa gị security na-ọfa gị safety na-ọfa gị comfort and luxury nya ịchọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa ịchọrọ ka ụmụ gị na school maọbụ ebe ọbụla ị na-eje ịchọrọ ijejafe ụmụnne gị ma ị na-ana obodo ịmatarọ ihe ọbụla ị na-eme bịa ka isoro onye ije motos wee jee njem gị anyị ga-eme ekishọ na ijelu na udo anyị ga-eme ekishọ na ebe ị na-eje na ijelulie na-arụ isi ike enwerokwa ihe ga-eme gị na-achakekwa na njirimara ndị Igbo ị na-anya anyị ji nsibidi wee ifeanyị minil bụ na nke a bụ nke anyị ya mere anyị ji wee na-akpọ ndị Igbo niile na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị bịa sonyere onye ije ebe ọbụla ị na-eje n'ala Igbo bịa ka isoro onye ije motos onye ije anyị bụ ojemba daalụ. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is only easy. Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Bokopi, si a bokopi. Ndewo na Enugu ụtụtụ ọma ebe ọbụla iso na-anọnyere anyị na South East na mpaghara South East nọ n'Enugu ịnọ n'Ebonyi ịnọ n'Aba ịnọ n'Ụmụahịa ịnọ n'Owerri ebe ọbụla ịnọ onye ije motos abatago n'Enugu ehenụ maka na ọkwụ na-ana enwere ọkwa oche Soludo ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu State na 042 Coal City ebe ife niile na-eme ebe onye ije motos na-esi wee na-ewere ọwala anyị abịago nekwa anyị akwa ịfụrụ ụgbọala anyị dị sarasara ụgbọala anyị dị samsam ọ ga-eme ekishọ na ijeluru ebe ị na-eje n'udo ịnata n'udo maka na ụgbọala dị ndụ dị paramount ka ị wee nwee safety ka ị nwee security ifugia onye ije motos na-ọfa gị security na-ọfa gị safety na-ọfa gị comfort and luxury nya ịchọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa ịchọrọ ka ụmụ gị na school maọbụ ebe ọbụla ị na-eje ịchọrọ ijejafe ụmụnne gị ma ị na-ana obodo ịmatarọ ihe ọbụla ị na-eme bịa ka isoro onye ije motos wee jee njem gị anyị ga-eme ekishọ na ijelu na udo anyị ga-eme ekishọ na ebe ị na-eje na ijelulie na-arụ isi ike enwerokwa ihe ga-eme gị ifugia anyị mekikwa sure na anyị tinyelu nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị ebe ị na-eje mekie sure na ịdị safe nke a bụ nke ndị Igbo nke a bụ nke ejirimara ndị Igbo ndị ọkwọ ụgbọala anyị that is our drivers ịnene anya fa na-ejike na njike ndị Igbo wite akwa ọcha
ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo ịnekwa n'anya efu na ụgbọala anyị na-achakekwe na njirimara ndị Igbo ịnanya anyị ji nsị bidi wee desịa ụmụ ife ọ bụrụ na ị na-aghọta asụsụ Igbo ị ga-aghọta na ife anyị minil bụ na nke a bụ nke anyị ya mere anyị ji wee na-akpọ ndị Igbo niile na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị bịa sonyere onye ije ebe ọ bụla ị na-eje n'ala Igbo bịa ka ị soro onye ije motos onye ije anyị bụ ojemba daalụ If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is Onije. Onije. Professor Nyegu, I go to drive my Ogonogo Longo John.
inelu anyị fụ na fuel etinye gị ego for that aga m anyawazi ma ogologo long john ọ bụ na inelu anyị fụ na petrolu tinyela ego for that aga m anyawazi ma ogologo long john I go dey drive my ogologo long john I go dey drive my ogologo long john my ogologo long john chime na-emeboheme ka ife siwegoro ike ebe abado otu a eji m ka ụmụahịa ga-adụ ajụjụ ka mụ na jụ na gọọmenti ya meanwhile I go dey drive my ogologo long john I go dey drive my ogologo long john my ogologo long john ebele megbuolu ụmụ mmadụ ndị na-anya ife ọnyụnya ka ọ bụzi ndị pasenja ka m ekwuwezi ebe eji kọbọ n'afọ ego eje ka ọ ya wee kwado ndị ọkada ebelugonu maka fuelu duraiva ebelugonu maka fuelu obeso eleke m ebe ọ dịgolo otu a I go back to my ogologo long john I go dey drive my ogologo long john chibe na-emeboheme ka ife siwegoro ike ebe abado otu a eji m ka ụmụahịa ga-adụ ajụjụ ka mụ na jụ na gọọmenti ya meanwhile I go dey drive my ogologo long john ebele megbuolu ụmụ mmadụ ndị na-anya ife ọnyụnya ka ọ bụzi ndị pasenja ka m ekwuwezi ebe eji kọbọ n'afọ ego eje ka ọ ya wee kwado ndị ọkada ebelugonu maka fuelu duraiva ebelugonu maka fuelu obeso eleke m ebe ọ dịgolo otu a I go back to my ogologo long john I go dey drive my ogologo long john I go dey drive my ogologo long john ọkwa prọfesọ onye egwu I go dey drive my ogologo long john inelu anyị fụ na fuel etinye n'ego for that aga m anyawazi
my ogologo long journey. I go dey drive my ogologo long journey. I go dey drive my ogologo long journey. Professor Onyebu, I go dey drive my ogologo long journey. Inelu anyị funa fuel etinye ego for that aga m anyawazi my ogologo long journey. Ọ bụ na inelu anyị funa petrol tinyere ego for that aga m anyawazi my ogologo long journey. I go dey drive my ogologo long journey. I go dey drive my ogologo long journey. My ogologo long journey. Chime na-eme boheme ka ife siwegoro ike. Ebe abado otu a eji m ka ụmụahịa ga-adụ. Ajụjụ ka mụ na-ajụ no gọọmenti. Meanwhile I go dey drive my ogologo long journey. I go dey drive my ogologo long journey. My ogologo long journey. Ebele megbuolu ụmụ mmadụ ndị na-anya ife ọnyụnya ka ọ bụzi ndị pasenja ka m ekwuwezi. Ebe eji kọbọ n'afọ ego eje ka ọ ya wee kwado ndị ọkada ebelugonu maka fuelu. Duraiva ebelugonu maka fuelu. Obeso eleke m ebe ọ dịgolo otu a. I go back to my ogologo long journey. I go dey drive my ogologo long journey. Chibe na-eme boheme ka ife siwegoro ike. Ebe abado otu a eji m ka ụmụahịa ga-adụ. Ajụjụ ka mụ na-ajụ no gọọmenti. Meanwhile I go dey drive my ogologo long journey. Ebele megbuolu ụmụ mmadụ ndị na-anya ife ọnyụnya ka ọ bụzi ndị pasenja ka m ekwuwezi. Ebe eji kọbọ n'afọ ego eje ka ọ ya wee kwado ndị ọkada ebelugonu maka fuelu. Duraiva ebelugonu maka fuelu. Obeso eleke m ebe ọ dịgolo otu a. I go back to my ogologo long journey. I go dey drive my ogologo long journey. I go dey drive my ogologo long journey. Professor Onyebu, I go dey drive my ogologo long journey. Inelu anyị funa fuel etinye ego for that aga m anyawazi my ogologo long journey. Ọ bụ na inelu anyị funa petrol tinyere ego for that aga m anyawazi my ogologo long journey. I go dey drive my ogologo long journey. I go dey drive my ogologo long journey.
my ogologo longo jọnụ chime na-emebọ ha eme ka ife si wegoro ike ebe abado otu a eji m ka ụmụahịa ga-adụ ajụjụ ka mụ na jụ na gọọmenti meanwhile I go dey drive my ogologo longo jọnụ I go dey drive my ogologo longo jọnụ my ogologo longo jọnụ ebele megbuolu ụmụ mmadụ ndị na-anya ife ọnyụnya ka ọ bụzi ndị pasenja ka m ekwuwezi ebe eji kọbọ n'afọ ego eje ka ọ ya wee kwado ndị ọkada ebelugonu maka fuelu duraiva ebelugonu maka fuelu obeso eleke m ebe ọ dịgolo otu a I go back to my ogologo longo jọnụ I go dey drive my ogologo longo jọnụ chime na-emebọ ha eme ka ife si wegoro ike ebe abado otu a eji m ka ụmụahịa ga-adụ ajụjụ ka mụ na jụ na gọọmenti meanwhile I go dey drive my ogologo longo jọnụ ebele megbuolu ụmụ mmadụ ndị na-anya ife ọnyụnya ka ọ bụzi ndị pasenja ka m ekwuwezi ebe eji kọbọ n'afọ ego eje ka ọ ya wee kwado ndị ọkada ebelugonu maka